Anyị gaji ikpe ekpere rịọ Chineke sị ka ha rabụ nzube niile na nkata niile megide anyị ka Chineke kposaa. You need to pray. Si Chineke kposaa atụmatụ niile ọbụla a na-atụ, okwu niile nke a na-ekwu, nkata niile nke a na-akpa, nzukọ niile nke a na-ezukọ megide m, megide ezinụlọ m. Chineke kposaa. Bible say, why do the heathens rage? Why do the heathens rage? Why are the kings of the earth gather? Why do they gather against God's people? Si Chineke kposaa, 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 Ihe kposaa. niile kwuru megide Kposaa ya. anyị. Chineke kagbuo ya, kagbuo ya, kagbuo ya. Mmadụ ezinụlọ m ga-aga n'ihu n'ihu. Kwuru megide Ezinụlọ anyị ga-aga n'ihu. N'ọnwa Disemba, ị ga-aga n'ihu, ị ga-aga n'ihu, ị ga-aga n'ihu, ị ga-aga n'ihu. Gị na ezinụlọ gị ga-aga n'ihu n'ihu. Jehova ga-abụrụ na ebe mgbaba na ebe ewusiri ike. Jehova ga-ewepụrụ unu, napụta unu pụọ n'akụchi ọnya niile na ihe mkpọbi ụkwụ niile ọbụla. Shekinah glory kagbuo ya. Mkpakọta niile ya kpara megide anyị o. Kwuru n'elu isi anyị o, kagbuo ya. Ọma nke si bi ụwa, kagbuo ya. Otu onye na-asụ na abịala, kagbuo ya. Ihe niile kwuru, kagbuo ya. Ihe niile mere megide m, Kagbuo ya. Onye nwe anyị meela. Gị onye na-agaghị ekwe ka a na-arụ anyị. Imeela. Ọnọdụ kpee ekpere na nchịkọta ugbo ahụ, okwu Chineke ka anyị ga-anụ, ka okwu ha jigidesi anyị aka ike, ka okwu Chineke mee ka anyị gbaa mkpọrọgwụ n'ifere n'ife Chineke, n'agbanyeghị ebulu mmiri niile nke na-ebu n'akụkụ anyị. Kpee ekpere si Chineke ya kwee ka okwu ya, ka okwu ya ka ị ga-anụ na mgbe ọtụtụ a, ka ọ gbaa mkpọrọgwụ n'ime gị. Ebe m na-eje, ụwa gama ọbara Jizọs. Okwu ọ na-eguzosi ike, okwu ya dị ndụ, okwu ya, Okwu ya dị ndụ, dị ebube. Ọ na-eguzosi ike, okwu ya n'ọrịa, okwu ya dị ndụ, dị ebube. Ọ na-eguzosi ike, okwu ya dị ndụ, dị ebube. Ọ na-agwọ ọrịa, okwu ya, Okwu ya dị ndụ, dị ebube. Ọ na-eguzosi ike, Okwu ya dị ndụ, dị ebube. Ọ na-agwọ ndị ọrịa. Anyị kpere n'aha Jizọs. Onye nwe anyị, akwụkwọ nsọ si n'okwu gị bụ oriọna nke dụrụkwu anyị, ọ bụkwa ihe nke dị n'okporo ụzọ anyị. Chineke anyị, agbakọla na mgbe ọtụtụ a, ọ dịghị mmadụ ọbụla ka anyị chọrọ bịa, naanị gị bụ Chineke site n'ọkpara gị bụ Jizọs Kraịst. Ya mere anyị na-arịọ gị, kwee ka ọnụnọ anyị n'ụbọchị taa n'iru gị, Chineke, ka eluigwe ghere oghe wee nye anyị n'otu n'otu n'aha Jizọs. Wetara anyị ọgwụgwọ nsọ, wetara anyị nnwere onwe, wetara anyị mbuli elu. Gọzie anyị niile n'otu n'otu n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen, amen, amen. Anyị ga-etisi ike n'ihi na anyị wụ ndị mmeri na ịbatara na ụbọchị mbụ n'ọnwa Disemba. Ọwụ iwu onye mmeri, iwu onye mmeri. Agwa gị ihe onye iro zubere n'isi gị, ị gaghị ekwe. Abụ nke anyị ga-eji wee kwado onwe anyị maka ịnụ okwu Chineke, abụ 262, 262. Bịa, mkpụrụ obi njọ na anyịgbo, Chukwu dị ebere.